ka ya na nna dịkwa na mma na onye buru n'ụba aka nke ezigbo onye nche atụrụ, ka Chineke mee ka o jee so ya na nnukwu ọgbakọ nke eze ahụ ebi ebi na agụrị na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ. Na ndụ nke abụrụ iwu anwụ, ihe ọma ndị a bụkwa ihe ịrịba ama nke anyị ji amata obi ọma gị na mmekọ nke ndị nsọ. Na nwanne anyị Maruis ga-esi nọnyere gị oge niile site na Kristi dịwe n'anyị. Ka anyị nọla ala. Ndị na-ebe a bụkwa ndị na-abịa bụkwa mmadụ, mana ndị a bụ ndị kacha wee fụ mapa anyị n'anya, so wee chụọ aja. Just few minutes ibe kene ha. Kedu ya? Praise the Lord. Praise the living God. Biko, ejimo hela. Ilaha ndeba nekoma. Wene kene unu niile wakutela anyị maka ọgwụ papa anyị nna anyị ukwu bụ Maruis. Anyị na-asị nna anyị ukwu bụ Maruis. Anyị na-asị Chineke gọzie unu. Ụkwụ unu ji ebe ka unu ga-eji wee na. Gọzie unu. Ụkwụ unu ji ebe ka unu ga-eji wee na. Anyị na-ekene especially our Reverend Father Igbanika. Anyị especially our Reverend Father Igbanika. Anyị ha mere bụrụ mgbe ruru anyị. Chineke ga-agọzi onye ọbụla n'ikpe. Nke a site na Kristi onye nwe anyị. Nye ya ezumike ebi bụ onye nwe anyị maka ọnwụ nke nwoodibo gị Maruis Aneke. Oge niile ka ọ ga-abụ mgbe ọ bụla anyị kpọrọ anyị ka anyị wee ike iso banye na ahụ ebi ebi site na Kristi dịwe n'anyị. Ka Maria Aneke jikwu nne dịkasị obi ọzọ na onye ntasị obi ndị na-eru uju anyị n'aka nwa ya mkpụrụ obi odibo ya Maruis Aneke.